Nwagwu Okechu Ikputu-Aku Nwagwu Okechu Edechi Okechu Nwagwu olugo oge nke agụlugo egwu na okelutugo nwa Nwagwu Ikputu-Aku nwa Nwagwu Ikputu-Aku nwa Nwagwu mmanwu Ikputu-Aku nwa Nwagwu mmanwu Nene na nna m na-edechie Nwagwu otolite Ikputu-Aku nwa Nwagwu mmanwu gwagwọ ka mmadụ si agwa Ikputu-Aku nwa Nwagwu mmanwu nwa Nwagwu Okechu Ikputu-Aku nwa Nwagwu mmanwu mana mgbe ọ dị na nwatakịrị mgbe ọ na-eje akwụkwọ Ikputu-Aku nwa Nwagwu mmanwu ọ gụrụ praịmarị skuul na kọmuniti praịmarị skuul nke dị na Mozie Anam na Anambra West. Nwa Nwagwu Okechu Ikputu-Aku nwa Nwagwu mmanwu ezumezu nwa Nwagwu orimili ego ka m na-akpọzi gị edechie n'olu oko na-eruo odogwu wee kwụsịa praịmarị skuul wee jebe Ebonyi naba Port Harcourt na Rivers steeti ebe ahụ ka o jele gba Ebonyi ya. Kedu ibe nwoke na-achọ ọ chọọ ka ọ mara ibe Chineke kelie ka ọ bụrụ na nwa Ikputu-Aku nwa Nwagwu lori mgbe o ji gbagide Ebonyi mana ọ bụ na eletrika ya ka o jele gba Ebonyi ya na Ọkịja nwanne ya bụ eke emezie big fish zụọ ya na avia eletrika edechie nwa Nwagwu wee gbasịa Ebonyi wee bido nke wee zụba Ikputu-Aku nwa Nwagwu Ikputu-Aku nwa Nwagwu olugo oge mmemmelụ gị mmanwụ okelutugo nwa Nwagwu edechie nwa Nwagwu Okechu mgbe iji gbasịa Ebonyi ka iji bido ịzụ ahịa zụọ ahịa rọ na abọ zụọ nyara eto edechie chukwu nwalote nke bụ edechie ịkpataba akụ Ikputu-Aku nwa Nwagwu kedu ntị achọ m ka mba gị na mmanwụ edechie ka mba gị na mmanwụ n'ịkala aka edechie Nwagwu Okechu oluo mgbe ego ji bịa masị ya ịnata Mozie Anam rụọ ụlọ nye ndị mụrụ gị wabili na ụlọ Ikputu-Aku ị na-abata ka ọ tụrụọ ụlọ bụrụ landlord moto niile dị n'ụwa edechi agbaba edogi ya kpam tupu mmazi alụgide ọrụ ahụ wee gbaba Lexus edechi ịgbasigo Lexus bere nnekwu Aku Nwagwu Okechu Ikputu-Aku nwa Nwagwu obodo bụ onye ka egwu na-etili Ikputu-Aku nwa Nwagwu ọkọlọbịa na ịnọ mma mgbe iji chọọ ịlụ nwaanyị Ikputu-Aku nwa Nwagwu ijebe ikwere Ikputu-Aku nwa Nwagwu mmanwu nụta lady Ikputu-Aku nwa Nwagwu mmanwu Mrs. Doris Ifeyi nwa Odiuko nwanyị mma oyili di ya omobi di ya nwanyị mma Ikputu-Aku nwa Nwagwu kedu ntị achọ m ka mba gị na mmanwụ Ikputu-Aku nwa Nwagwu
maka na onye nwere ego na-eme ife sọlị ya Ibutu-Aku mmanwu mmọnwụ ikolobịa ka ego bara ulu edechi ya Ibutu-Aku mmanwu mmọnwụ asị na nkwọ ya gbalị na ọkọchị Ibutu-Aku mmanwu nwanwa agwụ n'ọgwụ ya ka ọ ga-anya n'udu mmiri Ibutu-Aku mmanwu mmọnwụ ego gị lili n'origo nne ego gị lili n'ọbaka ụba ịkwụrụ m ụgwọ nwa 2 years Ibutu-Aku 200,000 si na nke m nwere ugbe Ibutu-Aku nwanwa agwụ Ibutu-Aku mmanwu mmọnwụ edechie si m nwere ekene Ibutu-Aku mmanwu mmọnwụ ka nkene nwe ya nwoke Ibutu-Aku mmanwu diọkpala Chibuike Wisdom ọkpala eze bụ eze nwa eze bụ eze Chibuike oyi mụ ọsịka nkene dị ya nwanyị Trejo Amanda Chimamanda nwanyị mma Adamu Adedechi ya Edechi Okechu Nwagwụ Ijom Osimu kana alọghị etimeti nwa nọ n'ụlọ melie ya bụ alọghị nwa nọ n'ụlọ melie alọghị ndị arọ ndị Igbo Okechu Nwagwụ Osimu kene Chujekwu Igwe Port ọ dị na nwata nwe bụla ọgaranya Chujekwu abụ nwa Igwe Port ngịga egwu na-akpọ Ibutu-Aku nwanwagụ mmanwụ anụ nwere obiri nne edechi ego ga na-akwụrụ akwụ orimili ego ka m na-akpọ gị edechi Ibutu oji ego ma ọgọ nwanwagụ edechi Okechu ife ga-eme gị ga-eme osisi iwu n'ọbịa ọnwụ ga-egbu gị ga-egbu ndị Hausa na nkịtị ife mana Nwagwụ Okechu Ibutu-Aku nwanwagụ anyị bịa Port Harcourt mụ na ndị egwu m anyị tisi egwu ị ga-enye anyị ego edechie ịkwụọla anyị ụgwọ họteelụ edechie nwekwuru nwaanyị akpala anyị aka anyị gbebe nsoli Nwagwụ Okechu ibe imelika m na-akọwa mgbe ibe egwu ji nkọ m n'aka akpọrọ m edechie Nwagwụ edechie ibe anyị ji eti egwu anwụgọ iwe wolu Nwagwụ Okechu o bute ihe egwu tụọ ya na moto si Sọnde na-eti egwu edechie na ọ ga-adịle gị mma ọ ga-imeli m n'elu ụwa Ọnichukwu ga-akwụ gị oge ya aja ka na ndị oyi gị kedu maka ọzọ tiwa akpa ọzọ onye ubene ọzọ onye ubene ndị bụ unu na-enwekwe n'ego ubene na Anambra steeti ya ka ọzọ si bịa kedu maka anyị ego odogwu anyị ego mere ife kwana ubene mụlụ dịka n'afọ kedu maka solo power link edechie na anya ga-ekene ijom edechie si bụ nwale ekene ka ndị ekene Kenneth nwe mandibe odogwu ego landlord worldwide mbuko obosi ka ọ nọbụlụ mmanwụ nwanyị mandibe ụlọ gị bara ụba n'elu ụwa ụlọ ịlụlerigo nne odogwu ego ka eji alụ ya
Ebonyi steeti egwu anamazi Ebonyi steeti kedu onye nchọcha Ebonyi eje Chief Sunday Uduako mmili eze Uduako mmili nke izizi na Ebonyi steeti onye ọ na-eche Igbo eze odogwu na ọ na-eche Igbo eze na Igbo eze ka isi eje ọraneze ndị Igbo aga m agọlụ unu obere akụkọ maka obere nwa Uduako mmili na nna mụrụ Uduako mmili obili n'Oroma nọdụ n'Oroma etiti toita tosi ihe bido ịgba ọkada gbagide ọkada onye Uduako mmili Udu Bunch Odogwu Ebonyi steeti ka isi eje mgbe o ji gbagide ọkada oluo mgbe iwe oji gbuo chie wee kpọọ ya Sunday Uduako mmili n'oge elugo n'oge nkwado n'oge elugo eze Uduako mmili ị ga-ebido ọrụ kọmputa ebe ahụ ka ị ga-adọdị mma onwe banye ọrụ kọmputa Sunday Uduako mmili onwe ọzọpụ ego n'imi ọzọpụlụ ego n'imi ego odogwu Sunday nwazọpụlụ ego n'imi ego ọ ga ị na-emelụ ndị mmadụ n'elu ụwa Uduako mmili ndị Igbo agamegweli m nke m ị na-enye nwa milion onye inyere isi anya akwụ n'aka ya o ji moto eme ọgọ Sunday Uduako mmili o ji motosaịkụl eme ọgọ Sunday Uduako mmili mmadụ ịlụsi ụlọ chọọ iliela Uduako mmili avụ Sunday enegi ya n'ike n'ike onye Uduako mmili Chukwu elotego gị oyimo Uduako mmili ọkọlọbịa na ịnọ mma odogwu nwere ibi na-eme eze Uduako mmili Sunday odogwu si ka nka na Emeka ya bụ Emeka nwa okike nwanga bam odogwu akpana India nwanga bam odogwu na ọ ga-adịle gị mma ezigbo nwanne Uduako mmili ọ sịkwu ka nkene kwuo Emeka nwa Igbo eke onowu mgbe nọ nkịtị mgbe na nwoke nọ nkịtị ọnwere onye ma na ọ ga-adị mma onowu mgbe nọ nkịtị PA to Uduako mmili ọ ga-abalị ụlọ IKPUTU-AKU nwa agụ kedu maka Chudi Peter nwata nwere nke yo Chudi Peter Okonkwo Mayor ndị Anambra na youth Chudi Peter Okonkwo mmanwu ejeje mba na o nwere ibe ị na-eme ọbalị m ekwenza achọ m ka mba unu na mmanwu ọbalị m ekwenza achọ m ka mba unu na mmanwu adị m ka mmanwu Ugegbe Sunday nwa Mozie Ugegbe na-egwu emego Sunday nwa Mozie Ugegbe na-egwu emego ana m eti egwu ka mmanwu adịghị m ka mmanwu Ugegbe ekene udo ji nwa iwe dị egwu
oke osisi osisi iroko tiri mmụọ ụdọ ji oke osisi nwa iwede egwu nwanne m onye bụ nwanne m nwa ife dị egwu bụ nwanne m onye amụma nwa ife dị egwu bụ nwanne m onye amụma onye bụ nwanne m nwa ife dị egwu bụ nwanne m onye amụma ụdọ ji nwa iwede egwu nwa ife dị egwu bụ nwanne m onye amụma odogwu onye mmịata na m nwa wee ife dị egwu bụ nwanne m oke onye osisi amụma ọchị nwa ife ọlụ dị ezi egwu ka eji bụ nwanne m amaka onye amụma nwa ife dị egwu mmadụ bụ enweta nwanne m onye kọntrakt amụma nwa ife ọ dị bụrụ na egwu ụdọ ji bụ nwanne m amara onye isi ya amụma ọ lụọ n'aja ọbalị m ekwe nze kelele m onye mpeli ado ọkwa na Abuja line ọkwa Abuja ka o dị eme onye ọma mpeli ọ bụ nwanne Chidokwe ahụrụ n'ugwu a na-ene ndịda anya ijo ya kedu maka ọdọchi honorable Asawa Izichu kelele m Uduako mmiri Izichu ijomam aja wala kana anja kene buka chukwu buka nwasa ọbala tụle dibịa na-agwọ ọbara ọra mgbe ọgịrịga na-agwa gị chukwu ebuka nwasa nyọtọ metravel n'aba ndị ya rusie ndị ya arọbunagwu nọ n'afọ gị natawa chukwu ebuka nwasa odogwu ezugo nwanne m gedokwenu ntị achọ m ka mba gị na mmanwụ ijesie ndị a nata n'ụlọ bido ọlụ dibịa na-eme ọfụma chukwu ebuka nwasa ihe liọba nwa nwasa mmanwụ eze ihe liọba ihe ligwe n'ọba niile ata na ma mmụ azụ anwụ na chukwu ebuka nwasa ezugo na ọ dịgo mma gaba n'iru keneli mgbu Julius Obiora ọka nwe Obiora mmụ enwelu m ka m lụ dịka n'afọ ka ndị ekele onye egweli nwali ọba odogwu na-abọ o nwere iwu na uche kalịsị ya eze onye obodo na Sri Lanka ezi oyimo na ọ ga-adịle gị mma kenelu m Nnamdị nwa Igbanugo Nnamdị akụ enwe na ebe obi nwanne diko nwa ala ọzọ kedu maka Izichu Mmeza Izichu alọyi Mmeze ọchọnga ya bụ ugebe n'aja odogwu na ọ ga-adịle gị mma onye mmụọ enwelu m Igbo mmụọ enwelu m na ama ọka nwa ugebe gwugo n'egwu ya kelelu m ekene alọyi Mmeze ndị bụ ọchọnga CEO Izera Hotel na kọleji asụbọrụ ụlọ ka ọ dị ememme odogwu na ọ ga-adịle gị mma ebe anyị na-enwe anwụle ka ndị were ekene ka ndị ekene ji ike ma eji ike ọkọ ya ikuku ọma na anamue ikuku ego odogwu onye mmụọ ọba ikuku ọma bụ ekusi anyị ikugebelie ibe the oracle nke ndị Anam niile ndị nwere obi eji eli ego eli a na-azaraba na nkịtị eji ike oko ya edike
ịzala abaza ikuku ọma o ụmụ Anam na-ekwu okwu ka odogwu unu bụ ndị elibe agwụ agwụ na Anam anya ọnwala akana akana chusu medika 001 ọkwa n'ọmụ ka o si eje onye ọgwụ ego na-ele ọgwụ o nwere iwu unu ji galesịa ya na-emerụ na nkịtị unu bụ ndị nwere ebube agwụ kedu maka igiligo ego na Jakarta double landlord onye ọrịa metiti odogwu ka ndị ekenezi oyi mụ ichi onye ego dị na buutu elisie ka na nke ọzọ dọ na buutu adọghị ma ọ ga-adịle gị mma keneli m utu nechọ odogwu ji lezuzu eje iri ikpo maka na ịma na ọgaranya bụ omume utu nechọ odogwu ndị nwere obi eji eme mmanwụ keneli m maka global odogwu n'Imo steeti ndị oli ego n'uko ego ndị ọbata na-adị mma o eze maka m global odogwu ọka nwa ka ebu abụọ a na-azara ama na nkịtị kedu maka onye P-Money na mmịata Anam landlọdụ n'ọkpa Anam na Delta steeti o nwere ibi na mma kedu maka chunoso Igbo ego oil gas o nwere ibi na mma mmadụ ịchọ ude na-ata na anụ arụ ịchọba Igbo ego ịchọkwa nche eji awụ arụ ịchọba Igbo ego ezi oyi mụ ọkọlọbịa na ịnọ mma odogwu ọrọ metiti mụrụ dịka n'afọ Igbo ego nkike egwu na-akpọ salibe ijonjom ijole ọmmanwụ kedu maka Monday morning ndị nwere obi eji eme mmanwụ anyị ga-ekwuzikwa ndị abụ Igbo Monday morning odogwu onye mmịata Anam more money more life Monday more money odogwu na ọ ga-adịle gị mma ijomem kedu maka Chudi Anthony odogwu Chudi Anthony Morning Star ya bụ nwanne Chado ọbalị mụ efenso ojo nwa abọmma kedu maka Eluo Mandela o ji ewu ama ọkọ egwu anyị jere Ibeluo anyị jere Ekpulu ewu na ijom kedu na onye egwu na-etili IKPUTU-AKU nwa agwụ edechi ha anụ nwere obi rie nna edechi ọkwa nkịka ọdụ na-akpọ IKPUTU-AKU nwa agwụ edechi oli ego n'uko ego ibi na-emeli mụ bụ Sọnde n'ọbụ ya ka m jetili gị egwu a edechi ebiko n'ala ekene
kedu maka Nnamdi Grigori Nwaive aka igwe 50 odogwu n'Indonesia ezomogo Nwaive aka oji 50 emogo daalụ. kedu maka Casco aka Casco Nwaive dị ọra Sunday Casco ive dị ọra nwa bụ nwanne mmanwụ na-abụ ya bụ odogwu n'Ikorodu na Lagos. kelelu m Basilia Batu orimele nwa Batu ya bụ oke orimele atụ nnu. kedu maka ọgwụ eji ọfọ Nnemeke ezigbo nwanne Chidozie Agba odogwu ndị a bụ ndị Ikorodu. Oluoko na-eluo kedu maka Augustine Okechukwu tata odumodu nke gbasila ebi ohu ezigbo nwanne dọmụ ihe imelimu n'egwu ebuka ya ka ọdụ dị akpọ gị asịla ebigo odogwu nwanne dọm odumodu na ala ekene ajawala ekene ka kene bonusu nwa bụ nwanne nna success ezigbo onye mụ iweze kwa na ezigbo ọgọ m odogwu bonus maọbụ nwanne ikuku mụrụ gị n'afọ gaa n'iru bonus maọbụ nwanne ije n'ụwa bụ onye na-achị enu bonus nwanwune maọbụ nwanne agwalọ ọkọlọbịa na ọ dị mma ijo mmem ajawala akene chunwu ike igwe dansa nwa mbunye oji ego ma ọgọ odogwu dansa nwanne m dansa n'Oluoko na-elu chunwu ike mbunye achọ ime okechọn chunwu ike mbunye n'oge ka a ga-akpọ maka ego oyibo dansa n'Oluoko na-elu anọ m na mmanwụ ijom anegwu a na-eme eme egwu na-akpọzi Jidọvọ Jadọnụ nwa ịgba n'ụgọ odogwu manja bi odogwu Jadọnụ ezi oyi mụ Jidọvọ nwa ịgba n'ụgọ nwanne Chinedu asịrị ka obichi edu o nwere ivi na-eme Jidọvọ manja a na-ekwuru mmadụ na nkịtị iwe emeli ka ekweji akpa ya oyi mụ manja na Oluoko na-elu egwu na-akpọ onye egwu odogwu kedu na onye egwu na-akpọzi Paul Nora ya bụ Paul Asege ụmụọgọ Asege ego ga-ebuka ịkọlọbịa ndị ji ego n'aka eze Asege ndị gbala ọgaranya na nwa odogwu n'Indonesia eze ụmụọgọ na-ekene emu iyi odogwu ajawala kana aja ekene godi obugo abee aka ji agwụ aka nwere ego onye mmamaka eme ọkọlọbịa na ịnọ mma aka ji agwụ mmanwụ aka ji agwụ odogwu ego kedu maka Jidọvọ iwu nọ onye ọcha ya bụ nwanne nwe ike Jidọvọ iwu nọ unu na-eti mụ ka mmanwụ ajawala kana anje kana boy abụghị nwana nga Igbo na Toki esomogo odogwu ego Igbo na Toki ego
anụ nwere ogbe abụọ ya na ude odogwu nọ gị bara ụba ijommem nne m ndị nwa iwe dị ọra mmanwụ ozuome na kọleji lalọdụ na kọleji nwa iwe dị ọra odogwu n'oge adịle gị mma kedu maka Mike Odegbu Adenuga Mike Odegbu odogwu n'oge adịle gị mma Adenuga nwa chi na-emeli iwe ọnọzikwa ya oke mmanwụ ijommem ana-egwu a na-eme Sunday nwa Mozie Sunday nwa Mozie ibekwu achọ m ka nkene nwa m otu Ebuka tuwo Ebuka kpere ya bụ nwa Sunday Ugegbe odogwu na Senegal obele nwa iwe na-emeli iwe gị bụ Chukwu Ebuka Ugegbe Junior tuwo Ebuka nwa m agwara ndị n'aka na n'azụ ibe dị ọkụ ga-ajụ oyi gawa n'iru kelelu m ibe Chukwu dị young money ya bụ ibe chu alọghị kedu maka Udenna Nati Udenna nwa ugwu Nati nwa ibe na-emeli ibe Udenna kelelu m Ọgọstin igwe ego ya bụ Ọgọstin na ọba unu na-abụ na dị mụ ka ejima igwe ego ndị Igbo ọkọlọbịa nwachi na-emeli ibe oyime igwe ego ijommem ijela mmọnwụ ịbụla ogbuevi onye na-eche nwa bụ nwanne oke mmanwụ ijommem ka nje nwale ekene ka nkene mmiri na-esoro ọra ama ndị obugo iwe suo mmiri na-esoro ọra nwanne m ndị mere m ọgọchi ọ bụ mma kedu maka igwe ebe ike ụdalọ enenie nwa itemba Maazị Aliga ahụ ọ dị nkeke mele ka ọdụ na-akpọ ijommem kedu maka Chidobe Otugo Anam niile mana na ka ị na-ele Chidobe Otugo mana ọ bụ na Mweri ọkwa na nne yi Mweri onye ga na ga-afụ ka anya abịa na ka ị na-azụ ekene chiedu ọnụ mba ọchịla ọzụọ chiedu ọnụ mba ọbala tule dibịa ibi lụrụ bụ Paradise ya bụ ene na-agbaji ụmụ odogwu ọnụ mba ọchịlị eginyele m erigo nne otoga ka inyele m agali Chinedu chiedu ọnụ mba nwachi ive odogwu ọhụ alụsị gị na-egbu onye amụsụ mmadụ na-azụ abịa ọbụna abịa na-agara ọfụma oluo ibe Chinedu onwele onwe ya ọnụ mba nwachi ive kelelu ma na-ekwe eze akimbu nna ime Igbo do ana-ekwe eze nwachi ive landlord na Mweri oke bụ ibe bachela aga zeleva anakwezi ibe bachela aga zeleva oborozi omume akimbu ụlọ nwachi ive kelelu m eze nwanyị ka ihe Chinyere nwanyị mma eze nwanyị mma kedu maka ejima Udego odogwu n'ọrama ejima Udejike ego landlord n'ugbo luo nwa meli ma ọgọ mbụ n'anya ejima ụdọ mmanwụ Udego ka nna akpọ gị nke na-akpali dị mma ejima ụdọ
n'ọka ụdọ na ị ga-adị ho na ọ ga-adịle gị mma ejima teli ọkaka dị ụlọ odogwu onye ọra metiti ị na-alụgolu wee lụsịa gbe gị lụsi ụlọ bili n'ibe gị nke na mgbadie na-esiro ngọ kedu onye mere ibe ji mara onye bụ gbara abalị egwe nze ya bụ ojo nwa bụ mma mmanwụ udo ego ndị Igbo ọkọlọbịa na ịnọ mma mbọsị egwu bịala ibe gị kwani n'ụgbọelu mbọsị ahụ ka ị na-akwado chi gị abalị egweze kpọ Sọnde nwa Mozie Ugegbe na-ejim ụdọ na-akwado chi ya anyị bịa ụgbọelu bata ibe ụdọ inwele ego wenyụọ ma anya mbulu nawa dala ọlụ na ọ ga-adịle gị mma ịkọlọbịa ndị ji ego n'aka kedu maka Chiedu Anakwa keke eze elibe akụ nke izizi na mgbe nwelu m ojivisa mọkọ Chinedu elibe akụ oji 50,000 melụ mọkọ odogwu na ọ ga-adịle gị mma kedu maka ụba aka hwala ọkụra ọdọbụ ego mmiri nwanne Sọnde dike ụba aka ọdọbụ odogwu na ọ ga-adịle gị mma egwu na-akpọzi oyimo ọbalị m egwu ebeliko nja ọbalị m ogbu igwe evi konja m egwu ebeli ọchịla ọsụwa nke o melite oyi konja eme ọsọ ndị nwere obi eji eli ego eli kedu maka nke si n'ebe atụ eze bọysi odogwu n'ahụ nwanne Ikechukwu eze bọysi mmanwu ego kedu maka Amechi obi dịka nwambada na-eso okwu gị gbana mfeson Amechi obi dịka nwa nwere ọgwụ nwekwu ego nwambada na ịgadio nwanne Fido obi dike ndị nwere obi eji eme mmanwụ Elesi nwa bụ nwanne dọla eze ukili ọda abalabala odogwu anụ nwere okwu odogwu Elesi nwa be nne ijom girijom o nwere ibe m na-ekwu Sọnde nwa Mozie Ugegbe mmanwụ ana m eti egwu ka mmanwụ egwu na-akpọzi oyimo kedu onye egwu na-akpọ achọna m aka odili the coachman ya bụ the vice chairman nke mmụọ ọganiru na mmụọ eze Anam oji 50 eme ọka odogwu na ọ ga-adịle gị mma anyị ejewe na Lagos steeti ndị aka n'oyimo Chukwuemeka Kwenze Osege Samba Osege nwa bụ mma ya bụ Anambra kuchin na Lagos steeti osilọra ka ọ bụ abụ nwanne ọbalị m Kwenze mụ na ya na-abọdị na mma
Chukwu Emeka Gwanze Odogwu Samba Odogwu n'ala Ekene Kanje wala Ekene Kanje Ekene eze nwanyị bụ eke mmiri maka ife ọbụla na-eme nwanyị adịghị amanye nwere isi eze nwanyị ebele eke mmiri ka ịbụ abụ nwunye nwa bụ nwanne na mmụọ ọba nna m eze nwanyị eke mmiri nne m na ọ ga-adịle gị mma ikwu na mụ na gị dị owu ebe kedu maka osita okeke agbata the overtaking money osta nwokeke gị bụ nwanne ma dọla na mma igba na-eke odogwu osita nwokeke oyimo osita okeke agbata nwa dozili ụlọ nye ndị mụlịa na ọbabili odogwu nwere ihe na-eme unu bụ ndị oli ego n'uko ego kanje wala Ekene kanje Ekene Okonkwo ya bụ Okonkwo confirm odogwu onye mụdọrọ nna m eze ụmụọkọ confirm bụ mmanwu ego Okonkwo ụmụọkọ na ọgọ imele erigo nne a ga-emeli m nke m Chika bụrụ n'anya ọga ndị ọga na koleji Okonkwo Chika bụrụ n'anya odogwu na-eme ka isi eme na Chukwu nna ga-akwụ gị oge ya ka nje Ekene odogwu na Delta ya bụ investor money ndị bala ọgaranya na nwa odogwu investor money unu bụ ndị bala ọgaranya na nwa Sunday dịka ahụ alọ mmanwu Anam ya bụ Sunday dịka mmanwu Anam na ibezugo ijom kedu maka onye buchi ya bụ onye buchi ọmọgọ nwa banne ndị na-emeli m ọgọ n'egwu elesi nwasa egwu ọnwa na-eti lọra ọ bụ na ntisi egwu ma kpọrọ gị ava elesizi egwu ịmara ọbụrụ m na-eti n'egwu abụ egwu mmanwụ ịgbanwele protektọ olugo mgbe ị ga-esetụlụ ma ịgba gidigidi elesi egwu ntiliga-erigo nde egwu na-akpọzi ọka kpata ọtọriti nwadobe eze ego ndị Igbo gwachọrọ m ọgọ chọọ m mma mgbaba moto eze ego nwadoba odozi obodo muziam odozi obodo ndị Anambra ọlụ dị mme na-alụ n'elu ụwa eze ego ụdọba nwata mmanwụ du akatakpoligbo dị na mmanwụ omekwuru onye nnu na-atụlụ Chukwu ezite ego obodo mweza ajụgo oyi maka ọchịchị nwanne m ọtọriti nwa ụdọba mmanwụ kalịcha nwa ụdọba mmanwụ eze ego nkike egwu na-akpọ ọtọriti nwa ụdọba mmanwụ a na-esi onye nwere Igbo bụ ngọ oji moto ma ọgọ nwa ụdọba eze ego ụdọba kelele mụ Chinedu obi dị igwe Chiedu obi dị igwe abụleri ka o si eje kedu maka Mike igwe Modes ya bụ igwe rimela atụ kedu na egwu na-akpọzi IKPUTU-AKU nwa agwụ edechi ihe orimila ego ka m na-akpọ ga-edechie nwanne abụọghị bịa edechie ndị ka ọdụ na-akpọ ọbalị m Gwanze
nwanne jụọ mmeke ya bụ maneja m ife makwa na ọbalị m egwe nza achọ m ka mba unu na mmanwụ adị m ka mmanwụ alụsị anyị agabasịa ndị a Chiwaze nwoke chi azaman ọbala nwe ive na-etile egwu oji na nwa ke na-asa kedu maka bọị kelele m ifeanyị ọbala nwa ifeko ifeanyị nwe oti mmarọ na ọ ga-adịle gị mma kelele m Chinedu ahụ alọ onye ego m ndị India ka egwu na-akpọsị kedu maka Chuma ọbago Iweze anụ nwere obu rie nne odogwu ọbago dike ọbago Chukwuma na ọbago Chukwuma na ọbago ibe bala ma ọbago Chukwuma na ọbago ijom kedu maka Chuka Họba nnewu mmanwụ Chuka Họba bọbili Chukwuka nnewu mmanwụ Ivulochina John Ọgọsini John ọbala tule dibịa Ọgọsini nwa Chinnaka Ochinnaka ọnọsịkwa ya ijom kedu maka nwa Odegbo odogwu onye ọma nna m ndị Odegbo ugobeli na ọchị na ndị akọ na libili anyị ejebe na Nando ka nje kene Ediagbo mmanwụ Ediagbo Nando ngwatu onye Ediagbo anụ mmiri Ediagbo Nando anụ mmiri Ikenga nwaya ebo Ikenga mmụọ ọchị odogwu chasịa ya ebo Ikenga na mmụọ ọchị Ikenga mmụọ ọchị niile ndị nwere obi eji eme mmanwụ kedu maka onye dị kanza egwu Lampoda oji 100,000 ma ọgọ igwe Lampoda mmanwụ landlọdụ na nkwele kedu maka obi alụsi ego atilisi ọdụ na-akpọ gị oji ewu ama ọgụ obi jụụ na ọ ga-adịle gị mma kelele m nwanne gị jara adị nwa mama unu so na mmanwụ ego odogwu atọ nwa ụkpaka onye atọ nwanne chalia ya ebo atọ nwa mkpaka nwa meli ma ọgọ memu mma odogwu atọ n'olu oko na-egbu ibe onye na-eme ka eji egwu onye ọ bụ egwu anyị na-etili mmụọma mbala ndị bọọlụ ama mmadụ ewo n'iwo ndị nna elotere mmadụ egwu na-eme egwu unu ma na nke bụ egwu na-abịa kaja nwala kana kaja kene sesu ego ike ju ọgwụ ụgbọ akwa odogwu esesuo ọgwụ ụgbọ akwa kedali mu sabi boy Chibuzo sabi boy nwanne nyaka ọdụ na afọ ịwụlọmọ ma ntiko isi kedu maka antikọtụ n'Enugwu kedali mu Chunwike dansa Chunwike mbunye igwe dansa nwa mbunye kedu maka ọsọ ndị ọnwanne Nnamdi Mweri na Nneyi ọsọ ndị ọnwanne odogwu Nnamdi keneli mu bala onye mata ndị nwere obi eji eme mmanwụ a na-emerụ na nkịtị
nwanne mmadụ bụ mmanwụ ego. Kedu maka abọị ude erika mbiliba ego mbiliba na-etile ego mbiliba ka na-etile ego mbiliba Anam niile kelele m bọọlụ obiọra akwatu egwu nwanne m molomolo. Kedu maka stabi Amaechi ezi Olise odogwu arọbụrụ agwụ amaga oge na mmanwụ stabi ezi Olise. Kedu maka Paul had ọmaba the able chairman UDU Ugegbe Anam mana ụmụ na nsụgbọ rụla na kọleji ebe aka Paul na-achị ọchịọra. Kedu na onye egwu na-etili Ikputu-Aku nwanwa-Aku mmanwụ Ikputu-Aku nwanwa-Aku edechi ọkwa ndị ka egwu na Ikputu-Aku nwanwa-Aku Ikputu-Aku nwanwa-Aku mmanwụ Ikputu ego nwanwa-Aku Ikputu-Aku nwanwa-Aku mmanwụ owo ya na-asụ na abịakọ dịka dị ọhụma edechi oli ego na ego lalụlụ na Port Harcourt edechia mamele m ọgọgọ chukwu gozie ọyịmụ Ikputu-Aku nwanwa-Aku mmanwụ Ikputu-Aku nwanwa-Aku Ikputu ego Ikputu-Aku nwanwa-Aku Ikputu ego Ikputu-Aku nwanwa-Aku mmanwụ Ikputu ego Ikputu-Aku nwanwa-Aku mmanwụ